Ndewo, anyị agụchala abịdị Igbo. Ugbu a ka anyị lee otu esi kewaa ya. Abụchọdụ fọgọgbọghọgwọhọ jekọkpọkwọlọmọnọṅọ nwonye ọ pụrụ sọshịtị vrenwenye z. Dịka anyị si wee gụpụta ya n'oge gara aga, ya bụ abịdị Igbo anyị nwere nke anyị kọwatara na ọ dị 36. Ekewara abịdị Igbo ụzọ abụọ. Ha bụ mgbochi ume consonants, mgbochi ume the consonants. Nke abụọ, ụda ume vowels, ụda ume vowels. Na-ekewara abịdị Igbo ụzọ ole? Ụzọ abụọ. Mgbochi ume the consonants na ụda ume vowels. Sonye m ugbu a ka anyị tụlee ha n'otu n'otu. Ka anyị were nke mbụ, mgbochi ume the consonants. Mgbochi ume, aha mkpọrọ n'isi ya bụ mgbochi nkurutu ume. Bụ gịnị? Mgbochi nkurutu ume. Tupu anyị bịa wee gbubie ya, wee na-akpọzi ya gịnị? Mgbochi ume. Ngwa ka anyị matagodi ihe bụ mgbochi ume tupu anyị abanye na mkpụrụ edemede ndị ahụ bụ mgbochi ume. Mgbochi ume. Mgbochi ume bụ mkpụrụ edemede ndị ahụ a na-enwe mgbochi nke ume mgbe a na-akpọpụta ha. Ha anaghị enwe ụda na mkpọpụta ha. Ha na-achọ enyemaka maọbụ mgbakwunyere mkpụrụ edemede ụda ume ka ụda ha wee pụta. Ha anaghị akwụrụ onwe ha. Mgbe a na-akpọpụta ha, ikuku anaghị aga were were n'ọnụ. A na-enwe mgbochi dị iche iche n'ebe dịgasị iche iche n'ọwa akpọmụda. Ya ka eji akpọ ya gịnị? Mgbochi nkurutu ume. Ihe ndị a anyị kọwara ugbu a kpatara eji akpọ ya mgbochi nkurutu ume. Tupu abịa mee gịnị? Wee gbubie ya, anyị na-akpọzi ya mgbochi ume ka okwu wee na-aga ọsọ ọsọ. Anyị aghọtara ihe anyị kọwara banyere mgbochi ume. Ugbu a, mkpụrụ edemede mgbochi ume dị 28. Na mkpụrụ edemede mgbochi ume dị ole? 28, 28. Ha bụ ndị a.